Enwere m enyi nwoke bụ na ya na-abọ na-akwụ. This guy, I love ya so much. Yanwa love kwuo m ịghọtago. Ọ sị m nne na ọ na-alụ ọlụ. Mana na o nwere ụdị ndụ ya na-ebi, ya na-edozi onwe ya ọfụma. Onye ọbụla fụrụ ya ga-eche na ya na-emeke a lot of money. Though na ya na-emeke vo mesie wee luzu ọlụ ya, ọ bụghị ịghọtago. So mgbe a luzuru ọlụ ya, ya wee gwa ya sị ya eluzugokwe n'ọlụ ya ka a chọba ọlụ ọzọ. Ịghọtara na sị bụ de so ịkwụ ụgwọ ụlọ ebe ya bi na-akpụrịta ka anya renew nwunye ya wee yọbịa sị biko ka onye lie aka ya wee renew dị ụgwọ ụlọ. Ọ bụrụ na ọ ga-enyechi efe ncha na ọjọst ọmalụ one ọbụla onwe ka o wee sọpọtụ ya. Ọ sị m this guy asị ya mba, onye asị ka ife ime gị just gị help ọnya na ya da anaghị ego maka ịma na ya na-alụ bọọlụ nọ maka nsogbu ya nwere. Ọ sị anya move ya sị ka ife omere, ọ sị anya move in ka fana abụọ bidi. Ya wee sị na ya bụrụ that type of woman ga-like ibi with nwoke anụrụ ya na ọ sị anya hapụ ife a ndị mmadụ na-akọ ya move in. Ọ sị m fa azụ ya ọjọọ si na ya ama nye ego ya ga-eji sọpọt ya. Ya mụrụkwa ife a ga-eme maka na ya ka luzusiri ọlụ ya ya wee move in. Fana abụọ wee bili. Ọ sị m nne ka abata n'ọdụ na ọka gasị na this guy na-anụ ya anọ. Ya ga-egbogo ogbede ese akwa sie nri everything abalị kwụsie ibongi. Ịgbagolu ya this life na-afịa arụ ya na-amaneji mana ọ bịago ịgbagolu show be na-arụ ya that na ya adọrọzi happy. Ya na-achọkwa ọlụ tiesi application gwasịa ndị friends onwe onye fụlụ ọlụ ka ọgwụ ya ịghọta na ọ sị m anọgide ọdụka ga-asị na dịtịn fiaba adịga ya arụ ya sị ọfịabakwu ya arụ ka ya jee na nke enyi nwaanyị jee nọlọ. Ọ sị ya mba na nsogbu adọrọ. Ọ sị m mana ife gbaziri agharị ọnọgide ọpụọ 2 days ọbata anọgide ọpụọ 3 days ọbata anọgidezie one day na ekwuru okwu maka nke afọ. Ọ sị ya na ya chọrọ ịga village. Asị oke o wee bulu akpa ya wee gaba village. Ọ sị m nne n'eziokwu ya niile na ya che ma village ka dịga anyị gaba. 1 month ka ekwedo gị ọ sị na ya na-abịa na onwe ka o si wee dụrụ ya. 2 months ka ekwedo gị ọ sị na ya na-abịa ka ekwenụ maka ọlụ ị na-alụ. Ọ sị na ya sizi village abịa ọlụ. Ya sị ka ekwe nke bụ isi village abịa ọlụ. Eziokwu na village is like na Fabia Ọnịcha mana village ha bụ Ọka ịghọta na ya sị ka ekwe nke bụ n'isi village abịa ọlụ na onwe ka o si ada wanyị na-enwere ụlọ. Ọ sị awada onwe ka o si wee dị ya chọ ka ya na-akọ nnọọ ọkọlụgbode udoge anya na ọ na-asị asị maka na ife onye na-asị asị na ị ga-ama ọkwa ịghọtago. Ya gbanye ya nkịtị ya bịagide mee investigation wee fụdata na gịnị mere. Oh God. Na ya na nwaanyị bi nwaanyị ọzọ mana the lady na-eme ọfụma ịghọtara na the lady na nne eme ọfụma. Ya wee gba nkịtị na enwere choice maka na mgbe ya na-agwazi anyị ha na ya na-ayọta inye ego ya ga-eji wee li nne ya na-ayọgharị friends dute ọlụ ya luzu. So olu one day enyi nwaanyị akpọ ya sị na onwe ọlụ pụta na company fanya bịa ka o mee apply ya wee were ọsọ wee je wee mee apply. Ka a na-ekwu ka a na-ekwu eweli. Sị bụ nne na mgbe ya nwetara ọlụ na ya na-akpọkwa ya mana ịmagolu ma mgbe ya tinyere akwụkwọ ma mgbe ya na-akwụghalị ịmago na-ayọ n'ego moto nke nwa na mgbe ọlụ ji wee pụtazi na ọda epikzi kọl ya nọọsị ọsọ ya ịghọtara na ya wee nweta ọlụ wee bido wee lụba ọlụ. Kpe ya na-elu kpe ya na ala kpe ya n'etiti na abụọ hapụzarị ada ụlọ. Ego ụkwụ nọ na-akwado ime spayo ịghọtara na ụjọ na-atụ ya na ya nwere ka ya si ya eme. So ya wee bido ọlụ ruo ebe afọ na nnekwe one guy ọfịa na ọlaiki anya. Ọ sị m nne Philip na Philip abụka ezigbo mmadụ na Philip bụ gentleman. So ọ chụọ ya anụ na ya mụrụ ife a ga-akwụ ya maka na ya ka na relationship mana ị ga-akpọ ihe a relationship na mba. Ya wee wotuo onu wee kọlụ Philip everything galụ n'etiti ya na this guy ma etufasi wee nọlụ ma recent ma past. So Philip wee sị ya ma ya ka dị interested. Ya sị ya mba n'ife abụrụzi relationship na ya na nwaanyị. So Philip wee sị ya na ya dị interested ọ bụrụ na ọ chọọ kafa kwụba. Ya sị ya with all pleasure ịbịa kọsịalị okwele. Ya na Philip wee bido wee kwụba. Ọ sị m nne ọkwa na ya fa akwụgide o ụgwọ na-emekwa expire. Ya wee gwa Philip sị ya ka achọba ụlọ ọzọ. Philip wee sị ya kedu ife ọ na-achọla ụlọ ọzọ ebe o nwere ebe obi n'ebe afọ amaka ịghọta na bikos ebe Fabi mara ezigbo mma. So Philip wee je kwụọ ụgwọ ụlọ afọ again wee renew nwunye ya wee bikwala ebe afọ. Philip na-abịazi once na while na-afọ etu enyi nwoke na enyi nwaanyị ya si welu eme. Ọ sị m nna ọkwa na ya after ka renew selo desa ụlọ
na ya ebigo n'ụlọ afọ for 7 months ya afọrọkwa enyi ya nwoke. Olu one day ya na Philip nọ na bed, ya Philip dine na bed, ya nwa nọla ana na-edozi isi ya. Nekwe this guy ọwakalabata n'ime ụlọ na-akụghị aka fụ Philip ka o dine na bed. Si etu kwuo si anya bịagodo ka agwụ ya. Nya wee soro ya wee gaba na kichin. Wee lụọ na kichin wee jụbịa ya sị kedu onye nọ na bed ha. Nya wee sị ya na enyi ya nwoke na ebe afọrọ gị ka eke nya movuzi on. Ọ sị egwu ada atụ ya ịkpọta nwoke na bie. Ka weghelie ọnụ ka ya kwuo okwu sọ ọtọ die na-akpịlị. Wee slam ọnya na-aja tọkịrị die na-akpịlị. Nya wee gaba n'isi etizie mkpu. Philip wee gbalụsi na room wee gbapụta wee bunye this guy ndị n'ala wee kụ ya. Nya wee gbobezie ha tibezie mkpu. Ndị neighbor wee bata wee gboo ha ọgụ. O wee si n'ọnụ ụlọ ya Philip wee sị na ọ bụrụ ụlọ gị. Na ọ bụrụ na ụlọ gị bụ ihe a na ịkara ịgba mgbe o mere spy mgbe ya kwụrụ ụgwọ ụlọ. Philip wee enyi ya nwoke nke ọzọ wee sị ivi na dat nọ ụlọ ya bụ ife a nọ ya nwa bụ onye sign contract nọ ya nwa bụ nke nwa nọ ya nwa bụ nke na o nwere right here. Osi m iwe. So ndị mmadụ gwabazi anya si as long as na ire n'uru dị ụlọ na ọ bụrụzi nke gosi mana mgbe ya kwụrụ ụgwọ na the girls wee biri mago the argument fa niile nọ ebe afọ na-ekpe n'agha. Osi m ekpegide ekpesi osi m iwe. Philip nọ ebe afọ welu fonu kpọọ ndị agent si afa chọrọ ya ụlọ ọzọ. Wee chọtara ya ụlọ ọzọ. Within 2 months ife a mere na-emuvuzie hapụrụ ya ngwongwo ya because ịmakwa na most of ihe dị n'ụlọ afọ bụ ngwongwo the first boyfriend na ịgwa gị eziokwu. So ya wee muvuzie ebe Philip chọtara ụlọ ọfụ. Ya wee bịara ebe afọ hapụzarị ụlọ ya. Mgbe o ji wee kwụghaligide na ya mụrọ etu rumo si wee gaa wee jee gwada girl ya na ya na-abọbi ife melụnụ na ya mụrọ nke a gbasaziri ya. The girl wee chụọ ya. O wee sịkwa ebe afọ wee nata duto na ọ na-emelụ the girl azịna ndị ji ego. Ị ga-ada afụ ya n'aka maka ịmalụ na ịchụta nnekwu nwaanyị ị na-spend nnekwu ego ọ bụghị ọtago. O wee natazie landlord wee sị ya na ọ ga-apụrụ ya n'ụlọ maka na o misigo like few payments ọ kwụrụ akwụ. Ya bupụrụ ya ngwongwo ya n'ụlọ. So landlord wee chụpụ ya o wee buru ngwongwo ya wee pụọ wee jedaba na nke enyi ya nwoke. Enyi ya nwoke wee na-agwakwa ya kịta wee sị anya bupụrụ ya ngwongwo n'ụlọ. O wee chọrọ ya wee bịa ya bịa sị biko ya jichukwa ya ya bute ngwongwo ya bịa dọbazie ya na bie. Ya were maka ife ọma ya melie mgbe o nwere ụlọ ya bịa dọba ngwongwo ya na bie. Ya wee sị na emuvugo on na-enwego enyi nwoke ịghọta na ọ bụ na Philip nọ ya na-alụgo ngwongwo after ihe transpire between both of you na ị ga-agbasara ya this relationship. Ọjọọ na-ayọ ndị friends abịa na-ayọ ya ịghọta na ọ sị m ya gwabe Philip mana ya chetasie ife o meele ya ịghọta na mmadụ ka ya bụ dịtị na na-ewutie na fa nwelu extra place ebe a ga-adọba dị ngwongwo mana ya mụrụ ka Philip si ewie. Yọgide ya wee gwa enyi ya nwaanyị ịmagoro maka o jekwa je ya enyi ya nwaanyị soro na-ayị ya. Enyi ya nwaanyị wee si oke si butezie enyi bie ka ọ dọlụ. Wee buru dị ngwongwo bujebe enyi ya nwaanyị wee dọlụ. Ọ na-abịazibe enyi ya nwaanyị bịa na-anọ. Ọ sị m na this guy ebidokwa echu again. Bidokwa ya ọkụ ya biko ya gbaghara ya mee mistake o sikwa nka ọ pụọ nka. Ọ sị m nne n'ike gwụkwara ya na ife nyafụzikwa abụ na ụlọ one day o wetara picture si a na-enyi Philip enyi nwaanyị Philip na wee kilibe this picture kilisie nyafụ n'ọnya na Philip ebe fa na-achị ọchị wee sesi efe destin na-asị ya na Philip abụrụ mmadụ n'ọka usulu n'ọka omenna n'ọka omebie. Ọ sị m nne n'ike gwụrụ ya mụrụ ọsọ ebe a ga-edobe iru maka na this guy nọzi steady na nke enyi nwaanyị na-achọ ụlọ. Ịghọtara na ọ chọta ụlọ ka ọ pụọ na ọ hapụgo madam nke ọ gbakwulu na focus kwa na nyanwa na-ayụ ya na-esogheri na-asị ya nke a na-asị ya nke a ife ọma niile o melie. Na ya jụbekwe Philip maka the girl. Na ya gbara ọbọ ya jụọ Philip maka the girl. Ka ọnya hapụ Philip sobekwa onye nke a. Mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-akọ akụkọ ga-akwụrụ ọtọ gwụ m na-asị ndị onwekwere uche. Eziokwu m ndị onwekwere uche. Ya mbụlụ gị n'ụwa nke a o nwere ife ga-ejikọkwa mụ na the first guy. I don't care how you feel about it. This is me. Mgbe o ji wee move on kwakpo obe nwaanyị ọzọ pụta iti m ife sọsọ sef no slam m n'aja like aka go ngi bad
mụ na gị megide ife n'ụwa iko m kparara m, we are done. I can forgive you anything makwakwa ife na ịkụ m ife, I will never forgive you that. ị nwere right ịkụ m ife, abịa ịghọtago ya ka ị na-eche ma ọ gị tinyekwuru nwoke gbarapụ gị mgbe ị na-idilie nwoke slam gị n'aja chọ ka ọ tọgbuo gị o. isi na isi dị gị mma mbụlụ gị nchọ ọ bụrụ na ife afụ mfụdụ convincing, I will ask Philip mara ebe ọ na-eje ọ mee investigation on my own mara ife na-aganụ before echebe to move back to this guy. Maybe ọ na-asụta Ibonyi ọfụma ahụ Philip amara asụ Ibonyi ka nyanwa, mana Philip have spent more than onye a spend ala gị. I don't understand you guys. Biko ụmụnne m tinye ọnụ n'okwu before nkwu ofu ihe ebe a ịghọtago maka mgbe ụfọdụ fa na-akọ akụkọ ka ndị enwere uche. Sorry but I don't know, like ama m etu unu si eche echiche. I don't think like this. ịghọtago na kedu onye gwa gị datina ka ọ hapụ gị izizi na ọ ma hapụzi gị ọzọ maka na ọ na-ayọ biko, maka na ọ na-achụ ụlọ ọzọ, ma who knows ma inye gị Ibonyi sef Chukwu mekwala unu ebele eziokwu ma ife a na-eme na unu na-eme mistake na marriage. Mgbe ibelu mistake na marriage ị pụtakwa hie bịa kpesebe o Chukwu gbakwuolu gị ọgụ iwu nno mgbe ọ gbalụ gị ọgụ. Si ụmụnne m na ọ kwere bụ nghọta tinye ọnụ n'okwu a. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.